anyị anata na-agba nke ịbụọ OPOTO 2024 ọnya ka anyị nọ ị na-anya ibu na-emebego ka esi eme oru obodo ezugo ka esi ezu ka anyị jee gụọ arọ ka eje ka agwa gọọmenti na ibe na-eme n'obodo ọka ome oke mmụọ ekene m unu ọkwa unu bụrụ ka o si do ọ na-anya bụ emume OPOTO ka anyị nọ OPOTO 2024 ọbabụli ya anyị ejebego express n'ọnụ oyibo n'okporo ele anyị si emie mbụ ekene m unu Ajee baba 001 ekene gị manija mmụọ ka iwu ekene gị ọkọdụ ọkome oke mmọnwụ ekenekwe gị agwa enwekwọị ekene m unu dejeni ọka ọ dị mma ị na-anya ịbụ ma ndị sekuriti anyị na ibe anyị na-eme bụ ibe obodo na-eme kwa arọ ọkwa ụtọ OPOTO oke mmọnwụ ka ịbụ ekene gị oke nwere ekeneli unu n'anya oru obodo ezugogo ka esi ezu maka na ọ na-aga ezuo ka esi ezu elianụ ude na-atụtuo ngịga maka na akwụ na-aga ọcha na ikiri achọba nnụnụ ogologo opi ọnụ a sị na nne mụrụ onye obogheli na-achụ uche n'aka na nna tụlarị ka o juo abọ nne chịpụgharị achịpụ ka o puo echi na ikpe amakwa nna m ọ mara nne ọ bụ abụrụ ya na OPOTO 2024 ka anyị nọ n'ime anyị ejebego ịgụ arọ ka esi agụ ya anyị na-egbodezi express anyị egbogogo na eke mee ka esi eme tie n'ọkpa tie n'isi nke bụ abụzi obi aṅụrị unu n'anya ịbụ na mmadụ kala ikwesị ọ gaala ndị obodo ji ebili ide play ide show ekene gị ọdụ clear ọka ọdụ mma oge mmọnwụ ọka ome unu abụgo ka o si adụ unu abụgo olili OPOTO Enugwu Agidi unu abụghị ide play ide show thunderous light photography ọ dị very clear mmụọ ka ịbụ ekenekwe gị ọ ka o mere ara ekwukwa na nkịtị jogodo masta ekene gị ekene m unu onye ọdụ ka ọ na-agbanarịzi ya agbanarị ọba moto ma ya bụrụ na olu nke ọ na-eje ibe nkiri ọnwa nke 2024 ọnya ka anyị nọ OPOTO Enugwu Agidi na Ụmụnri dejeni ọka ọdụ ọka ome mmụọ ka ịbụ ọka ọdụ okene gị maka na ọ na-aga nwata malilie ibe ọ dị ya mma na-arụ oru obodo ezukogo anyị nọ anyị gwili anyị kwụchinchem egwu a na-atụrụ ya anyị ibe anyị na-emebi ibe anyị maala anyị ya OPOTO Enugwu Agidi 2024 egwu adụrụ ya anyị ejiri ụjọ eme ikolobịa ele nna anyị bamelie ka ishie ukwu melie ka ishie nta melie ka emelie gboo ekene gị espi ekene gị mmọnwụ akarịa ọchaụla oke ọdụ ibe nkiri mmụọ n'isi arụbụnago ekene gị oke ọdụ ekene m unu mmụọ ka ịbụ oke mmọnwụ ọka ome anyị ejiri ụjọ eme ikorobịa
ekili mmọnwụ ọ gaala aba mmọnwụ ọ gaala aba mmọnwụ oge odu ekele gị ibido ọgọme he dey play the show all the fucking clear ọgọmele OPOTO festival 2024 OPOTO festival 2024 na-ene ikwesị na-ene na ibe obodo ji bili dị gọfị ekene gị dị jeni ibe a na-eme adịrị isi oge o merie anyị agbadebenu onye ọdụ na nkie ngilimashodị oguzutu mmụọ ka ịbụ ijele ka ịkpa ekene gị dịja ya gazie